I'm Chima Francis. I'm on Imo State. I did a more about Fatogaraga. Now we go on before. But we go on when I saw Bumua, the videos here, a bullshit. Because Makesha bullshit, or them didn't tackle. On a Yamego. Come see when a follower on a Yamego. Macano here on the so ha bịakwa gwa m ihe ha ga-abụ m ga-amakwa ihe ha ga-abụ anyị nwere ihe esepụtara isi mmadụ wụ na ụdị ọbụla ị chọrọ ka akpụọ gị eto ya aka ebe ahụ anyị wee lee ya ifo ya mma na m ga-akpụta gị ya so m ga-akpụta gị ọfụma nwere ndị kọstọma ndị nke na-enye nsogbu wee ekpocha ha isi ha sị gị na ha awụghị ha sị ha kpụọ gị mana ndị dịka anyị na-eje eso ha pọtọ bụ ma anyị kpụkwa ahịa ha adịghị ha mma anya ka o ji ewukwa ọrụ anyị ebugharịkwa agwa ya na nke afọ nke adịghị mma n'isi ya eweli iwe na ama pụtara pụta ụbọchị ọzọ ọ ga-abịa na m ga-eme ya karịa like this so m ga-ekwukwa okwu ga-adị ya mma n'obi ọ ga-adịkwa oke obi adị ya mma ihe m ga-agwa ụmụ okorobịa nke ugbu a onye ọbụla na-enwe ihe ọbụla ọ na-eme ya jisi ike nwee obere aka ọrụ ọ bụgodị na ị na-arụ ọrụ bekee gbalịa nwa aka ọrụ mụnwa anọghị ya na-ekwurugo okwu na ana m arụbu ọrụ bifo bọta ọrụ a kwụsị maka mma nke esi eme ihe a adị nwere oge m gara aga mụọda ihe a na ọ ya mere m ji lọghachi na-eme ihe so ihe mụnwa ndụmọdụ mụnwa ga-enyekwa ha onye ọbụla ọ na-ebe ọnọ ya gbalị ya nwee obere aka ọrụ maka enwere ka ihe ga-esi mee ebighachi ya n'aka ọrụ laka ebe a m nọ na enwere m ụmụ ọrụ atọ na-amụ ọrụ ebe a na ndị bịara atọ na anọ apụgokwa ndị mụcharala ebe a so ọ wụ ezigbo ihe onwe ndị na-eji ego abroad ga-akpata ego because m na-anụ na ọ wụ ezigbo ọrụ na abroad ọ bụrụ ma iru ebe anyị ga-eji enweta ego so e nwechara ụmụ ihe ndị anyị na-eji arụ ọrụ ebe a ga-egosisa gị ihe a na-akpọ sterilizer a na-eji etinye klipa ọ na-sterilize klipa ebe a ka a na-etinye klipa inside ebe a so nke a na-akpọ towel warmer ị ga-afụcha towel ndị na-ebe a fụchara towel ndị a onye a na-eji akpụcha kọstọm isi ewere bịacha ya n'isi bịa ebe a maka bọns so onye anya m na-agwa unu sị nwere ihe ndị anyị nwere ebe a onye chọrọ ịkpụ isi ya bịa ebe a chuzuo nke ọ chọrọ ụdị nke ọ chọrọ ka anyị kpụọ ya anyị akpụọ ya ahụ ya ebe a ka ị ga-ewepụta ụdị ihe ọbụla ụdị isi ọbụla ị chọrọ ịkpụ n'ebe a ka ị ga-eweta ya ebe a nke ahụ sterilizing liquid a na-agbụ ya n'ọnụ klipa like this ogbuo ụmụ ndanda ma ihe ọbụla na-emerụ mmadụ onye na-efe efe n'ime dị klipa nke akwanụ nke a na-akpọ aftershave agbụcha mmadụ isi agbasịa ya ebe a niile so ihe ndị a ka anyị na-eji arụ ọrụ iji lezie kọstọma ya anya iji mee ka ha bịa ha dị oke ga-emekwa ha bịachi ụbọchị ọzọ bịa tụnyekwara anyị so ọwụ ya mbọ niile anyị na-agba ka anyị wee mezuo ya ebe a ka anyị na-enweta ego nri anyị ebe a ka anyị na-enweta ha anyị ga-akwụ ụgwọ ụlọ anyị kwụkwụ ụgwọ shọpụ a awụ ebe a anyị na-ezu ori anyị na-arụ wepụ ndị mmadụ isi ime ha ama mma ime ha dị oke ime ha dị ka nwoke anyị na-akpụkwa ụmụ nwaanyị ụmụ abịakwebe anyị na-akwụkwọ ha kpụọ ha isi ha dị sharp ha agakwa ha kpụtakwa ndị ọzọ so taa ka anyị si eme ebe a na 50-50 Barber Salon ihe m na-arụ ebe a m chọrọ ka ọ gaa many places ka ọ gaa high inwetacha ebe ọzọ ebe dị iche ma ọ nweta n'Ikeja nweta na VI nweta different ka m si ekwu okwu na sef anyị nwere branch this 50-50 nwere branch somewhere na Okera so ihe atụmatụ m echiche m ka o nwekwe ebe ọzọ
ụta ebe VI dị ụta Ikeja dị ka anyị nwetasie branches ebe ahụ niile so ọwụ ya wụ uche obi m ji na-agba mbọ ike ka m nwee ike imezie ni so unu na-awọchị isi mbido TV ọwụ ya wụ ebe ahụ